Ndewo, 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 ndewo. Ndewo, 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 ndewo. Ndewo. Ndewo na ndewo, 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 ndewo. Ndewo, ndewo, ndewo. Ndewo, ndewo no, ndewo no, ndewo no. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa the 1st of June 2025. This is the awakened one. N'ụbọchị taa o meela ọdụ onye ọbụla sị Master Prophet mechie ọnụ, onye ọbụla sị Master Prophet mechie ọnụ, akwa emechiene m ọnụ ndị mmadụ na-eti ọ gịnị mere na ọ dịkwa mma na Master Prophet pụta, Master Prophet pụta, ugbu a apụtakwala m si m ekwuo nwobere okwu ihe ntakịrị nkwucha ma aba ha kwa. O nwere mgbe ha na-asị ee Master Prophet ị na-eme ka iji nwee ihe na-akpọ ihe ya super chat all those things for months na-emechi ma Facebook ma YouTube ma ihe niile ma alaba ha lepụrụ onwe m anya betala na gbaghara aghara ala efuone maka ihe na ala efuone onye mere m njipụta asị okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgụ. Kamgbe Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, the supreme commander of the indigenous people of Biafra ji nọ n'aka ndị iro, ala efuone, ala agbabie na abụọ, ala Igbo efuone, ala na-agbazi ghara aghara na every place, ala Igbo na-agba ghara aghara ebe niile, ala na-agbazi, ala abụrụ n'ọkụ. And I share ihe Simon Ekpa onye isi ndị Autopilot ekuruko ya ala na-agbazi ghara aghara. Akpọrọ na Nnamdi Kanu, Nnamdi Ezebiro maka ihi na ya gbarala ebe ihe na-achọ ya na-achọrọ, ya gbarala ebe ihe na-achọ ya na-achọrọ, ya gbarala ebe ihe na-achọ daga aka akpara ya. Mgbe aka akpara na ya, ndị POB agada kee ha niile adị united si na ha ga-eri wakrọtele, ha ga-egbu ya mma mmiri. Ihe m na-ekwu awụhụ gossip, ọnụkwa na ụfụ, ihe m na-ekwu ihe mere eme. Ndị POB Chikedozie m na ndị otu ha ekpe ma ndị ha na Maazị Nnamdi Kanu nwere unfinished business, ha unite ya under Chikedozie m na-eri Nnamdi Kanu, Nnamdi Ezebiro na-egbu ya mma mmiri, na-eri ya gbakọrọtele till taa anyị nọ n'ime. Aka akpara Simon Ekpa, you have to understand na Simon Ekpa awụzighị onye iro m. Before aka akpara ya awọnụ m ya awọnụ si ya wepụ aka enwe n'ofe. Simon Ekpa kamgbe aka ji kpara ya emegeghị m asịgaghị m ntọọ ya, onwe mgbe m sịga ntọọ ya, but because of na mụ na ya rịtụ na mma before aka akpara ya, onye mere m ji anamewe m ekwu okwu ọjọọ gbasara Simon Ekpa maka ana m ekwu okwu azụ, ana m ekwu nne mmadụ okwu azụ. Even Nnamdi Kanu ya enwe ihe m ga-agba ya, agabe m agba ya na ọ nọ n'aka ndị iro, aga m echere ya apụta mgba ya korokoro. So Simon Ekpa awụghị onye iro m, but kamgbe aka ji kpara ya enwe nwaanyị abụọ ara na-agba ara pụrụ ọhụrụ, adọdọra mma ke asha tụrụ n'otu ibe ọdụ na ke a na-akpọ ele Ngozi Ọhabụeze. Nsogbu Simon Ekpa ga-enwe n'ọbịanihu a ga-awụcha ihe o kwuru. Nsogbu Simon Ekpa ga-enwe wu ihe Ngozi Ọhabụeze
na Adọdịọramma kwuru mere kamgbe ejigide Simon Ekpa egidere Simon Ekpa. Ha chọọ ikwu karịa Simon Ekpa so that ka ha nọ n'ofe ka ha mee ya overthrow, and emeene ha ekwuene ha more far than Simon Ekpa kwuru. Mgbe egidere Nnamdi Kanu Supreme Commander, Simon Ekpa ekwuo far than ihe Nnamdi Kanu kwuru. At the end of the day, a na-asị ya Simon Ekpa, ihe ị na-eme ị ga-etige Nnamdi Kanu na nsogbu. Simon Ekpa ekwuru na-eje. Even Simon Ekpa kwuo ihe na-ekwesịghị ikwu. Even kwukwe na ya ga-ege Nnamdi Ezebiro, na ya ga-ege ntị maka na ọ nọ n'aka ndị iro. Ugbu a ndị iro egidere Simon Ekpa. Ndị otu ya Ọdọdịọramma na Ngozi Ọhabueze asịzie na ha ga-ege Simon Ekpa ntị maka na ọ nọ n'aka ndị iro, na ha wụzi prime minister. Ugbu a esetụlụ ọna ha wute deputy prime minister. The same thing mere na IPOB mgbe eji Nnamdi Kanu eji for the first day, 1 month, 6 months, 1 year. Ụmụnwaanyị highway agbakọ aka were IPOB wụọ ya n'ala. The same thing Ngozi Ọrabueze na Adọdịọramma mere with Autopilot. And when some idiots ụmụ nwoke so ụmụnwaanyị ara abụọ na, and there are a lot of them indeed. Ka m hapụgodo okwu gbasara Simon Ekpa, but aga m na-ama eto ya ọnụ ntakịrị. Simon Ekpa wuhe n'iru m, anakwana m asọpọtụ ya. Onye m na-asọpọtụ Nnamdi Kanu na ndọrọndọrọ egbe ọnụ anyị na-agba. Anyị ememebe ndọrọndọrọ nwere onwe bụ na aga na-alụ ọgụ. Ihe anyị na-eme ndọrọndọrọ egbe ọnụ ekwesịghị igbu mmadụ, egbe ọnụ ekwesịghị iri isi mmadụ. Na ka m jee, ahụrụ m ihe posturu na social media, ihe eme m nsị mba na oke aga n'ụlọ ewu amụọ n'ọgwụ, na mmụọ shi na asị na Chikedozie m celebrate ga Heroes Remembrance Heroes Day, May 30th of May for Biafra. Me elegide ihe si ama m ihe m ga-ekwu, because there are many. Enwere ndị Igbo na-ama na eriene ha ọrụ. And a ga na-eri ha ọrụ na-eje. Ego ọbụla i nyere Chikedozie m, ọ na-aga na akpa Chikedozie m na ndị nwere unfinished business with Nnamdi Kanu, ndị na-akọrọ na Chikedozie m ekpe. A sị na nnụnụ nọ eji na-agba uri na-esheke otele, na o nwere onye na-akọrọ ya ekpe n'ime ọhịa. Chikedozie m hụrụ na-amagharị gịnị. Enwere ndị na-eyi ya aja n'ukwu, si ya jeme na anyị kwụrụ gị n'azụ. Gị wụrụ onye IPOB kamgbe 1 year, ka anyị chọsụsị kamgbe this year, or kamgbe 3 years, or kamgbe 5 years, or kamgbe 4 years, ị jụọ na ajụjụ gbasara Nnamdi Ezebiro, ị jụọ na ajụjụ gbasara ya, ị na-ajụ ya through other people. Ele otu iji mata ma oji na-eji Nnamdi Kanu ma ọ na-eri ya ntị ma ọ na-eri ya aka? Ihe m na-ajụ gị, ele otu iji mata ma oji na-eji Nnamdi Kanu ma ọ na-erute ya aka? Asị m gị kpọọ barrister lawyer Ejimakor, ma gị enweghị kọntaktị barrister lawyer Ejimakor, oji ọbụla ị na-eji Nnamdi Kanu na-eru ya aka.
ego niile nọ na atụkọ na-achị ịga Chikedoziem na ndị agbata eke ibe ya na-ewe na-eri na-ebi ọfụma na-eri. Ịjụọ na ajụjụ ele otu na-eji enweta ego a na-eji akwụ ụgwọ ụlọ ya, ele otu na-eji enweta ego a na-eji akwụ ụgwọ ụlọ ya. Barrister Aloy Ejimakor na ndị otu ha ịjụọ na ajụjụ. Iwu efulefu, iwu otolo ọkụkọ. Ịjụọ na ajụjụ si Nnamdi Kanu nọ n'ụlọ mkpọrọ ihe ndị ma every time ọ gara court ha pụta onye ndu ivi na anụ ha akpọ ya onye ndu. Ndị POB 5 years ago onye ndu ugbu a anụ ha akpọ ya onye ndu. Ego nnu na-enye Chikedoziem na-enye onye na-enye. Ịdị sure na onye ahụ a na-enye ego ma ọ na-enye ya Nnamdi Kanu ma o ji na-asavisi onwe ya. Ego nnu na-enye Chikedoziem na ndị agbata oke ibe ya ha na-eji ego ahụ na-agbara gị okoso na-eleta onwe ha. So before ga-enye ego ọbụla to Chikedoziem na iche na na a ga-eji ego ọbụla ị na-atụ na IPOB na-awụhụ na iwetaghị ego ka Nnamdi Ezebiro. All this ego a ga-agba ọzọ a na-eme na Nigeria. Abịa taa sibia echi, abịa taa sibia echi, abịa taa sibia echi, abịa taa sibia echi. Maka na o nwere ndị every week anọ na-eje Abuja anayo, ana-eje Abuja anayo, ana-eje Abuja. Nnamdi Kanu enweghị ụlọ na Abuja, bete enwere ndị na-agba ihe na-agbakere gị ala echi ala Biafra eje Abuja anọ 2-3 days alaghachite lawyers abịa ihe niile ịjụọ na ajụjụ si ele otu a na-eji eme no maka iwu efulefu, iwu ndị eriri eri idiot eriri eri a ga na-eri ha na-eje because awụghị idiot. Onye ị ga-eji every month ga-ewere ego nye Chikedoziem ewere nye ndị agbata oke ibe ya were ndị 14 na akpa a na-eri gị job, a na-eri gị mugu maka iwu efulefu. na kpọọ otu mụ na gị na-eji ekwu ma ga-ejighị phone nọmba Aloy Ejimakor, Barrister Aloy Ejimakor, dere ya na Twitter, dere ya na X, kọntaktị ya ga-ejighị kọntaktị ya kpọọ m menye gị kọntaktị ya jụọ ya si ya na enwere m ihe m ga-enye Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, Supreme Commander of the Indigenous People of Biafra, na ị nwere ihe ị ga-enye ya but jụọ ya si ya ele onye a ga-enyere ya. Ego nnu na-enye Chikedoziem na ndị DOS o wee ego na-eji agbara gị okoso, ego a na-eji aṅụrụ ga mkpobi, ego a na-eji ata a na-eji ya na-ata mkpobi. Ego ole ka court case Nnamdi Kanu na cost every time or antọraji niile a na-akpọta iji mee ka ihere ghara ime. Ịmakwa na a na-eme iche na every time a ga-eme court case naanị ya bịa duru nga ahụ enwere ndị a ga-akpọrọ bịa ngwa bịa duru ndị n'ime ụsọ ndị niile enwere efe bịa a na-akpọta ha ka a na-ahụ na ihere a ga-eme ya. Ga-ewere ego gị na-enye Chikedoziem na ndị agbata eke ibe ya na ndị nwere unfinished business with Nnamdi Kanu. Iwe efulefu iwe onye aparị, iwe an idiot. How many years na Nnamdi Kanu nọ na aka ndị iro? So ịma onye dị in charge, ịma onye nwere contact with Nnamdi Kanu, and finally ndị DOS na-enwetazi information
nna na-enwetazi ihe nnọzụ na propaganda nno celebrate ga Heroes Day hero akwa ndị nwụrụ anwụ. What about ndị dị ndụ? Ọkwa the same way ndị otu Simon Ekpa abịa ha were ego nye nwaanyị ara Ngozi Orabueze, eme ha were ego nye ele aha ya Ada dị ọra mma. Ha na-eji emerega ihe sọrọ ha, ha na-eji na-eme ihe sọrọ ha na Biafran land. Priority nnu kwesịrị inwe ewu ịhụ na Simon Ekpa na-etekiri care of him ebe ọbụla ọ nọ. Nye awụ priority nnu kwesịrị inwe than ibido any other project. But nno wee efu ndị Igbo wụ onye ha na nwanne ha ga-akwụje nta, ahapụ nta, ahapụ na anụ ya ga-egide na-achụ agbịrịgba ọkpa nwanne ha. Nno ndị ọjọọ jọrọ njọ. So mmadụ ole nọ na Autopilot si ele otu a ga-eji kwụọ lọya Simon Ekpa ụgwọ, ele otu a ga-eji na-enyere Simon Ekpa aka, ele otu a ga-eji na-akwụ ụgwọ ụlọ Simon Ekpa ka a ghara ịchụpụ ya n'ụlọ. Orabueze na Ada dị ọra mma, ụmụ nwanyị na-enweghị ihere have no respect. Ụmụ nwanyị na-enweghị ihere, ụmụ nwanyị akala abụ na-enweghị ihere nọ na-atụrụ ha ego. Ha na-eji eme rubbish bullshit na Biafran land. Nnamdi Kanu ya wụrụ na Nnamdi Kanu pụta ma ya ajụ ha ajụjụ ya file onye ewu ama m onye ewu ngwanụ na ọjụ ha ajụjụ, Nnamdi Kanu ga-ada, ọ ga-eme mistake. Ya wụrụ if Nnamdi Kanu pụta ma ya ebido hụ jee were vidio ihe mere first week of the rendition till the first year of the rendition, hụ ndị niile so rie ya, gbuo ya mma mmiri, rie ya ụgbakọrọtele, lee ha ya emehie ya dị ọzọ bite maka na ahụrụ m na ndị celebrate ga 30th of May na 2025. How about first year of the rendition? Ele ebe nnụnụ. How about second year of the rendition? Ele ebe nnụnụ. Elena ha anya Nnamdi Kanu na enwere na ọ dị ka enwere possibilities na ọ ga-apụta ugbu a. Onye ọbụla agbapụtashiana, onye ọbụla apụtashiana. We are doing it for Nnamdi Kanu. Imege maka akpa gị, imege maka akpa gị. Ọ m kwuru ya, da weekend one kwuru ya. Ị na-eme ihe, a na-enye gị ego gị na-eri. Ọwụhụ maka Nnamdi Kanu. Iwu onye ọjọọ jọrọ njọ. Ego a na-enye gị, ego a na-enye Nnamdi Kanu a na-eru ya aka, ọ gị na-eri ya. Na-agbashiana 30th of May ha agbashia ga-eche na ndị mmadụ na ọ maka Nnamdi Kanu, ịma na ọ maka akpa ha. Kpọọnụ Nnamdi Ezebiro, kpọọnụ Supreme Commander si ha, kpọọnụ Ejimakọ, Barrister Lawyer Ejimakọ si ya, gba Nnamdi Kanu na enwere ihe ị chọrọ inye maka ndị lọya. Ele ebe a ga-enye ya. Onye nyere enye might not give Nnamdi Kanu. Ọ ga-asị adị ama na onye nyere ihe na ejile m eji rie nri, ọ na onye nyere ihe na ya ewere na-eji mee bullshit. Ego nnụ na-atụrụ na ndị DOS na Chikedoziem na-aga na-akpa Chikedoziem na ndị na-akụrụ ya mkpa na ndị na-akụrụ ya ogele, ndị na-ehi ya aja n'ukwu si ya continue na-eri Nnamdi Kanu gbakọrọtele na-egbu ya mma mmiri. Ekwuru m ya the first year of the rendition
ndị ana m ekwu ya ugbu a. Chikedozie m wu onye iro Nnamdi Ezebiro, and ọkwa onye iro ya taa na 2025. Onye ọbụla na-esonyere awụghị onye otu Maazị Nnamdi Kanu. My advice to Supreme Commander of the Indigenous People of Biafra ma ya pụta were flight jee somewhere na-enwe onye ga-amanị, nọrọ nga ahụ gaa lee ihe niile nọ na social media, ihe niile etinye na social media all this while, gaa chekie ihe niile, ichekie ya before ga-ebido visit m onye ọbụla ị ga-evisit. I don't care ma family member, I don't care ma ndị otu DOS, I don't care even abịakwala visit m. Aga m asị Nnamdi Kanu abịala visit m, jee lee ihe m kwuru na ihe m mere na first month, first year, second year of the rendition before God be visit me. Asiga hankwa miya ejina asemia abịakwala visit m. Even akpọkwala m na phone, Nnamdi Kanu akpọkwala m na phone, jee lee ihe m mere na ihe m kwuru first year of the rendition, ihe gbasara gịnị, otu m ji lụọ ọgụ, otu m ji rie ego gbakọrọtele, otu m ji gbuo gị mma mmiri, jee legodi ihe before ga abịa visit me, before ga abịa kpọma m na phone. Otu m si gị ji mee m ji eme onye ọbụla ịma anọ na IPOB, onye ọbụla ịma shi from Aforukwu Ibeku, ji otu m ji treat ha equal. Get me here like that, you will not achieve ihe chiri me achieve, because ị ga-awụ a failure, because ị ga-ama n'ọnya, ị ga-ama n'ọnya, ị ga-eche na onye gị na ya kwụ, na ọ gị na ya kwụ, ịma na onye ahụ onye iro sabo jọrọ njọ ọjọọ. Ala Igbo efuone, ala efuone, ala Igbo na-agbaghara aghara. Ekelere m nnụ, enweghị ihe buru ibu m chọrọ ikwu. Enwetara m ozi na even na enwere ndị anyị na-akpọ ndị iro before. Enwere onye gwara m na even na Bridget na-enyekwere na Maazị Nnamdi Kanu aka ugbu a, mana na Bridget anụwo hụ na Autopilot. Bridget anụwo hụ with ndị DOS or with ụmụ nwanyị ndị IPOB. Bridget n'ozi na kena na-enyekwere na Maazị Nnamdi Kanu aka. Anọkwara m na High Chief Ogbuefi na-enyekwere na Maazị Nnamdi Kanu aka. Anọkwara m na Maazị Ejiasi na-enyekwere na Maazị Nnamdi Kanu aka. Kpọọnụ Barrister Lawyer Ejimakọ mara ma ihe nnụ na-enye Maazị Nnamdi Kanu ma ọ na-erukwe ya aka. Jụọ ya ajụjụ si ya, eshiri otu enyere m 1,000, enyere m 100 ka eji mee ke ọkwanụ owe ego ole ka your legal fees na cost, owe ego ole ka anyị ga-akwụpụta ndị lawyer. Meenụ ihe ọ ga-adịrị unu mma, ọ ga-adịkwara na Maazị Nnamdi Kanu mma. Ndị Igbo, ala efuone, ala na-agbaghara aghara. Otu nsogbu Simon Ekpa nọ n'ime ya today, a part of ihe ndị o kwuru n'ọnụ ya, and a part of ihe ndị otu ya kwuru mgbe na-anọghị ya, and which ha na-ekwu mmụọ ka ha ji tii ya na nsogbu ka ọ ghara ịpụta. Mana na ịma nwanne gị mma n'azụ, onye ọzọ ga-ama gị mma n'azụ. Otu ọ dị, otu nwenụ. So asị m Nnamdi Kanu eji
ya pụta na ndụ na ahụ isi ike. Ana m asịkwa Simon Ekpa na-ejikwa ya eji ya pụta na ndụ na ahụ isi ike, but ọrịa onye n'ime ha aka ya nọ na ịkwafu ọbara, igbu ọchụ n'ala Igbo, aka m anọghị ya. That person, you are on your own. Awọchiri m ihe m wọchiri yesterday, iwe we m, that is I couldn't sleep. Na enwere onye dibịa n'ala Igbo na ọwụ na Anambra ka ọ na Enugu somewhere, ha sị na ahụrụ ya na o were ndị mmadụ lie ha n'ala, even ma nwaanyị dị ime. Ihe ya gbawara m obi. I couldn't sleep. Now ile anya ha sị nọ ndị chọọchị na-emekwe, ndị pastọ nọ na-eme. Mgbe ahụzi ndị kristian ebilite, ndị chọọchị ebilite, ndị otu machara fancha ebilite, nnọ na-emekwe the same thing. Onye ọbụla na-akwafu ọbara mmadụ n'ala Igbo, you are on your own. Anyị anụbeghị ndọrọ ndọrọ inwere onwe. Ihe anyị nọ na-awụ ndọrọ ndọrọ egbe ọnụ. Onye ọbụla egbubile nwanne ya. And a ga-egbu ọwụ ndị Igbo. Onye ọbụla na-akwafu ọbara ndị Igbo, onye ọbụla na-asị na ala Igbo agagharị mma, na ala Igbo ga na-agbaghara aghara na-eje, you are on your own. Ka enwe udo n'ala Igbo, ka ụmụ nwaanyị ishikpe, ụmụ nwaanyị na-enweghị ihe ka ha na-eje ahịa na-alọta, ka udo nọ. Kwụsị na ịtụrụ ndị mmadụ, kwụsị na ịtụrụ ndị Igbo, kwụsị na ịkwafu ọbara ndị Igbo ibe nnọ. Ihe ọjọọ, ihe ọjọọ jọrọ njọ, jọrọ njọ ọjọọ. Ndewonu ndị Igbo. Ala efuone, ala Igbo na-agbaghara aghara. Ala Igbo na-agbaghara aghara maka enweghị okenye n'ala Igbo. Ndị okenye hụzi ihe ọjọọ, ha so na ihe ọma, ha hụ ihe ọma, ha so na ihe ọjọọ. Ala Igbo efuone. Chineke, ala Igbo na-agbaghara aghara. Ekelene m nwaanyị kara aka, Madam nne ya anya, ekelene m ya. Wụrụ na ụmụ nwaanyị IPOB dị ka Madam nne ya anya, anyị anaghị inwe nsogbu anyị nwere na IPOB. Chineke, ala efuone, ala Igbo efuone, na ụmụ nwaanyị wụzi ndị na-achị ndị Igbo. Chineke, ala na-agbaghara aghara. Ekelene m nnọọ. Ndewonu. Asị m jee kọntaktị ya nọ Barrister Lawyer Ejimakor, mara ihe Maazị Nnamdi Kanu chọrọ, otu a ga-eji eme ihe a na-enye erute ya aka, ji mee ihe ha abana ya uru na ihe ndị nọ na-enye. Dani were ya nye ya Chikedozie m na ndị agbata ekeye ibe ya, ndị na-akụrụ ya mkpa, ndị na-akụrụ ya ogele. Chineke, ala Igbo efuone. Onye ọbụla ya na Chikedozie m na-arụ ọrụ na ojumọfọ, nnowu ndị iro Nnamdi Ezebiro. Enwe nwanne Nnamdi Kanu ya na Chikedozie m na-arụ ọrụ na ojumọfọ, iwe onye iro Nnamdi Kanu. Enwe onye agbata obi, iwe onye iro Nnamdi Kanu. Chineke, ala Igbo efuone, ala Igbo